ihe ọsọgodo ya na-eme. Nne m gbutekwanara isi akwụ. Ana m aga họtara onwe m kịrịkịrị akwụ ọsụkwụ ahụ. Nne m amagokwuru ama onwe ka o si gburu isi akwụ nata wee na-ahọta mkpụrụ akwụ ahụ. Ọ kpọchasịa mkpụrụ akwụ ahụ pụtasị m, bịa nwaanyị, ofe ọsụkwụ nọkwa ebe ahụ m gburu akwụ. Hei, ị mara inwetago. Mana aga m egosi gị ka esi esi dịka onye nwegoro asambodo n'ịta akwụ. Gwefe iweta ya bụ akwụ ọsụkwụ ahụ, ịnyachasịa ya ọfụma sikwesị ya n'ọkụ. Isikwesị ya n'ọkụ, gbanye ya mmiri. Ị ga-esigide ya akwụ ahụ, itinyezie ya nnu were yewezie ya eye. Oyegide ya o mee ka ọ na-agbatụzi obere ọkụ, ị mara na oyego. Ihe eji esi ya esi tupu ebido wee yebe ya bụ nke mbụ bụ ka ọ yee ya ọfụma. O yee ọ gbawazie ihe ahụ, ịma na o yere. Mana iburu ụzọ yewekwanarị ya, o nwere ike ọ gbacharịa ọkụ tupu ọ na-eye. Ụfọdụ n'ime nwekwa ike ịta ya ọka na-atụkwarị ndụ. Mana ọ bụrụ na iburu ụzọ sie ya esi, o dee ede yee n'ime tupu ibido wee yebezie ya ngwa nsị anụ ndị nke m.